Na ekwu biko eweniwe ama nọ ịbịara mmemme akwamozu ịbịara biko tupu erutu na moto eweniwe ka a nọ na moto agba ajụjụ ọnụ biko o anyị matara gị na ịbụ ezigbote onye nze and ihe bụ nze bụ onye na-eze ihe ọjọọ biko nwere ike ịkwata onye afa gị. Okay, ọmụnwa bụ High Chief Ezeagụ na Ụmụagụ Odogwu ọnatara dike mma na Ọkịja. Kedu ejiri mara gị ihe ị na-emekarịcha? Abụ m onye omenala dịka m kọwara gị. Anyị nwa bụ ndị ọdịnagbụla anyị na-agba afa, anyị na-akwakwanụ poison, anyị na-agwọ ndị ala. Onye ọbụla amụsụ na-enye nsogbu, anyị atọpịa na-agbụ amụsụ a. Oge ndị ewe nna anyị ukwu ọnatara dike ma biko ewe n'iwe ka m jụtụrụ obere ajụjụ a n'ebe ọ dị mkpirisi tupu oge arịtuo na moto. Biko a sị na ikwu amaghị ibe ezi ya. O nwere ihe na-ada akpọ rụrụ kịta maka ya bụ ihe kpọrọ rụrụ gaa n'ihu ọ ga-emebi ife n'ọdịnihu. Dịka etu a ụmụazị 16 years na ndị 15 na 16 18 na ndị na-anyụ nsị eri nsị ha n'ọnụ in the name of ka ha wee kpata ego. Biko dịka ịbụ onye nze na ị na-arụ ọrụ omenala ọfụma, kedu ndụmọdụ ị ga-enye ụmụ okorobịa kịta na etu esi achụ ego nwụta gị nwe isokwa arụrụ ha ọrụ nke ịchụ ego nwụta ma ajụ gị isokwa arụ ọrụ nke ịchụkwa ebute nke ego mmabute a na-elele nsị maazị okwu anyị ọnụ Jepak ajụjụ bụ dị mma kama na ndụmọdụ na-adụ ụwa kwuru ụwa ụmụazị be anyị gbana gbanụ kwuzie ji na etukwu a na bọrọ ya ọzọ ọbụla nwata na-agụba na olu na ọnyụnyụ ọgewa ya ike n'aka nna m bụ dibịa, nna mụta nna m dibịa, nna m dibịa amakwa ma ana m eme ya n'usoro ezigbote omenala. Ihe efere a na-etipụsị isi gidigidi a na-emesi ritualist na-eri nsọ na-ama efe na ihe anyị bụ ọgha nkwa ọdụ ụtọ amaghị ife maka ọ bụ na ha ama ife efu na mgbe ị bịa wetu obi soro usoro omenala dị mgbe gbuolo gị ezigbote ite ị ga-achụtakwa ego ahụ ị na-achụta ma nsogbu amaghị mana ị na-anya kịta efu na ihe ụmụazị ya kịta na nwajube. Ana m agwa gị okwuru ọla from now to 10 years akụkọ ya akọ ka nwata ya aka mana before 5 years ndị ga-awụ ala ka nkụ, ndị ga-anwụ n'ike ka nkụ because ụfọdụ ga-anwụ na accident, ụfọdụ ga-apụ ala, ụfọdụ ga-ada stroke, ụfọdụ a ga-amụta nwa n'ụwa na ha aba n'ọfọ. Kedu ego ya akpata ịma amụta nwa anaghị aba n'ọfọ ụmụnne gị enjoy ego were anaghị kedu uru ọ bara because na ịmara ihe anyị fụrụ ha na-eme bụ onyinye weta isi were isi. Ọ bụrụ ihe kwesịrị na ezigbo nwa mmadụ mara ife ekwesịrị itinye aka n'ụdịrị ife ahụ ya na-agwa practical truth ekwesịrị itinye aka n'ụdịrị ife ahụ because ọ bụrụ na ha weturu obi bịa enyefe ihe a na-akpọ ezigbote ewere na-ajụ ahụ oyi, ewere mmadụ ji aga n'iru, ewere na-eme mmadụ ọgaranya oricha nwunye rie ọsịsị nwa nwee nee ya nka ụdị ewere a ka a na-achọ n'elu kịta. Mana ewere nke gidigidi a wọchị a na ị ga-afụ ihe ga-emenụ. Ife nji agwa ahịa ya bụ na ekwuo ma anụghị na-egbu nwata ma afụ ma ekwu na-egbu oke. Anyị bụ ndị omenala na-agwa ụwa eziokwu mee emezi bikos na mbụ dibịa adaba akọtọkwa ọrụ mmadụ na ruo kama na onye chọọ n'ụwa bụ na Chukwu ekego aka nri ka aka ekpe nke sọrọ onye ya mee gịnị o were hiri isi. Mana onye ekwe ha mee ha tụọgharịa wagharịa mmadụ na ọ kwesịrị ka ihe ọbụla mmadụ ya eme ka ọ jụcha na ihe kpatara taata enweghị ihe iji eme na onwe uru dị anụ bịkọsị ihe afụ na onwe ọtụtụ ndị n'ụbọchị taa nwere ike ọ bụrụ na gị na chigode na mma achọrọ gị aja gị na chigode na mma ịgba agụ jee sacha onwe gị ego a na-ekwo ka mmiri. Onye ọbụla bịara ụwa nwere mmụọ si anụ, o nwere ndị mmụọ enu ana so, o nwere ndị mmụọ mmiri so, o nwere ndị mmụọ ikuku so, o nwere ndị mmụọ ọgbọnuke so. Ịchụchasị ụmụ ihe niile ụzọ ga-egoro gị ihe a na-aga nke ọma. So na advice m na ndụmọdụ m bụ na ihe ahụ uru ajụrụ akwa ya ebe ịfụrụ ihe a ka ya ihe ọ na-amụ na ihe ọ ya apụta ka nkụ. O nwere nke si gaa na buru bịa be m onye na-agwa gị efe otu a ka onye ya dị ọnụ mmanya na-agụsịsị ya n'ọnụ njọva ekwuo n'ọrụ ọrụ na Ghana and ebute ego a ajụọ m esi gba afa agwa m n'onidi na onye a ga-anwụ agwa m ego ọnụ ọbụla o yeri frens ya sị m anyị egbute isi mmadụ ti ya ka egbute isi mmadụ ịchọta ọ ga m mepegoro n'afa m ka a na-anụ na-achọ ka m zọpụta ọnya. O nwere ndị ji ọbụla nara ego ahụ ọnwụ ọ gbasa mana ana m eme omenala na-achụ egwu Chukwu okike abịa amaghị so onye akpatara m etiri aka ha gwa m na abụjasị ka ha nye m 5 million naira ka m lụsa chachacha mana dat man na-agwa gị okwu feru ọrụ Port Harcourt n'ụzọ ka eruru akpọ na fon na dị mmanụ nwụrụ. Of course, ọ bụ na onye a ọ nọ na nke gị ọ nọ na nke gị ahụ ya nọ na nke nwụ mana agbago afa jụọ maka ihe ọbụla na-eme ana m agba afa jụọ ife a mme ya mmemetakwa ya agba m asị m mba na ihe ọ kọmitiri dị too much. Mgbe na ajụ asị m na oji nwa agbọghọ nwatakịrị bụ virgin ewesụori ya were anụ ogburu nwatakịrị na ọbụla ahụ ochie na nwata ahụ na-akwa akwa ịma na ọtụtụ ihe a na-eme na-apụta like mgbe Ken gburu Abel ịmana tasị na Chineke si that the blood of Ken is crying but the blood of Abel is crying from the ground. Ya kpata na ọbara ọbụla ekpefuru
ga-ebere akwa nye onye kpafuru ya nụ o nwere ego a na-achụ wụta ka ịkpafu ọbara ego aha na-abịa ndị mmadụ na-akpọ gị onye egwu ego na-asị gị na ibute gị ike yes ọ dị adị nke ị na-ekwu otuzi baịbụl ndị azụkwazị dibịa na-ekwu otu baịbụl ọkwa ya bụrụ isiokwu anyị maka na mụnwa dịka m kwuo I was an reverend and okpukpe oku abụ ihe dị na be anyị ngwa gị na nna m ihe ji ọfọ dibịa anyị nze dibịa Iwuchukwu dibịa ọnụmọnụ dibịa eji eme m gị dibịa ile gburu ọchụ dibịa ahụ ama mma agbara ya ọsọ home and blood njecha bata ọ bụrụ ya ka mma ada alụ ana m eme ya and ọ na-aga ndị mmadụ na-enwe aṅụrị na-enye testimony a na-eme ekpere na-enye ndị mmadụ ọ na-aga a na-enye ha direction dị mma oke ndewo ntaprịta Igbo anaghị eme nkọwa onweghị mma akọwa bakịta ka nkọwa ruo ka nke ya kọwara mana ihe na-ekwu bụ na ntị ga-anụ ihe abụghị na ọha ka plastik ndewo high chief ọ natara dike mma eze agụ ka m gwakwa nọmba m anyị eji nweta m 081 2071 then 3096 then onye ọchọkwanya click to my page eze agụ Mariana Temple ndewo